just they go. But this morning, like right now, everybody and then I be like this. Breakfast. Yeah, we have. Yes. I'm perceiving feelings that we can't see anything. No, Magawa. Oza kana masara kan yona bale. Etite konoge buka mula kuko. Ikana ya kuha busamebu. Makana hewe kipu. Nerigi big percent breakfast. Jiri big breakfast ke protein na ya bido bochige. Ogo bola. Ijinro. Reach for your peak. Adema oka parakwa de riwanguro ama mne marana no na boko elekra itolu kponkpon aya bata na idowa kwa kpono no agba abum Chizzy ane ajibono ya izuchukwu epoeka na kokwara dịka o si dị asị ka eletu afịa metu ụmụ ihe dịgasị ya hazie ụmụ ihe tupu ya abata mana ugbu a gwa ha n'ebe ọbụla ịnọ na mba dị iche iche ịnọ n'obodo dị iche iche ịnọ n'ala Igbo ị na-ekiri anyị na Facebook ma ọ bụ na Kpakpando TV nke nọ na YouTube anyị na-asị gị daalụ shie nne ka imelụ abụ m Chizzy ane dịka isi mara na onye anụgo ka o si ada ka ndị na-eme na ka ọ dịrị anyị mma ya bụ ndị ọchịchị anyị na ndịda Naịjirịa mechara nzukọ wee kpebie okwu dị iche iche ka o si metụta Naịjirịa nakwa ka o si metụta ndị ha na-achị na ndịda n'agbanyeghị na mkpebi ha kpebiri na ọtụtụ ihe ka ha kwuru mana ofu ihe ka ndị ụmụnne anyị nọ n'ugwu ndị isi ha bụrụ na-atinye ọnụ onye mbụ tinyere ọnụ na ihe gbasara ịmachi ịchịgharị efi ma ọ bụ iji ụkwụ chịrị efi wee bata na ndịda Naịjirịa bụ onye isi omebe iwu nke Senate. Ọ na-eme nke ahụ aka na-ekwu nke ahụ maka na ọ gwara ndị ọchịchị ndịda Naịjirịa si ha na okwu a ha kwuru dịka ndị ewere ahọtara ma ọ bụ bịanyere aka ọchịchị site na ndọrọndọrọ na otu ndọrọndọrọ dị iche iche na ọ bụghị ha kwesịrị ikwu ụdị okwu a. Ọ nye ha ndụmọdụ wee sị ha na aga m jee n'ime ime obodo be ha hazigodo be ha tupu ha apụta wee na-ekwu ka amachie ndị na-achịgharị efi kachasị ndị ji egbe achịgharị efi na ndịda Naịjirịa. Nke ahụ adajubeghị. Onye okwu ikpe dị n'aka na Naịjirịa bụ Malami wee pụtawa wee kwukwa okwu wee tụnyezire mmachi a machiri ndị na-achịgharị efi wee jiri ndị na-ele ngwa ụgbọala wee tụnyere ndị na-achịgharị efi si na ọ dịka isi na-apụtara ugbu a jee n'ugwu wee machie ndị na-ele akụrụngwa eji edozi ụgbọala ma ọ bụ ngwongwo ụgbọala na ihe ya machiri ndị na-ebugharị efi ma ọ bụ ndị na-achịgharị efi na ọ dịka apụta ugbu a sị na-amachiela ndị na-ere ngwongwo eji edozi ụgbọala ma ọ bụ ngwongwo akụkụ ụgbọala dị iche iche ndị na-ele ya n'ugwu. Ihe a wee butezi ajụjụ dị iche iche mana ka ọ na-ebute ajụjụ dị iche iche ebe a chọrọ ịgbado okwu bụ nzaghachi onye isi ndị ọchịchị ndị ndịda ya bụ ndị na-achị ndị Yoruba, ndị na-achị ndị Igbo, ndị na-achị ndị Niger Delta, ndị mba mmiri. Ọchịchị onye isi ha bụ Akeredolu. Ịma na ewe afọ asụsụ be ọ sị ala ọkwụrị ya bụ nwoke a ọ bụkwa onye ichie n'ihe gbasara iwu ekwube ndị ma ihe gbasara iwu n'ala anyị ọ bụ ichie maka na etinyere akara SAN. O wee nneche ha si mba wee si onye iwe na-afụkwa maka ikpe na Naịjirịa bụ Malami ọkwa ichie n'ihe gbasara iwu maka na o were akara ugo SAN. Mana ala ọkwụrị Rotimi Akeredolu wee si mba na okwu Malami kwuru na o kwesịghị ịbụ okwu kwesịghị site n'ọnụ onye bụ SAN ibe ya na otu o si atịnyere ndị na-soro iwu
n'aka ụkwụ ụtụ isi na-azụ afịa ha wee tinyere ihe na-ebute ọgbaghara mere na amachiri ha na o kwesịchaghị isi n'ọnụ ya kwesịchaghị isi n'ọnụ onye dịka onye ji ọkwa onye iwu n'afọ maka iwu na Naịjirịa na ikpe iwu na ikpe na Naịjirịa na o kwesịghị isi n'aka ya wee si na mba na-etele ihe niile ọ zaghachi ya bụ na ihe o kwuru na-etele azụ ọkwa ifuru ihe a ha kwuru ịmachi ndị na-achịgharị efi maọbụ ji ụkwụ na-achịgharị efi maọbụ ndị ji egbe achịgharị efi na ndịda na nke a ga-adịrịrị ile na ha ga-eji ike niile na ha ga-apụta gidigbam wee fụ na amachiri ya. Rotimi kwukwara na otu ọbụla ọ dị na ha bụ ndị na-achị achị na ọdịda obodo anyị bụ Naịjirịa na ha dị njikere ndịda obodo anyị bụ Naịjirịa na ha dị njikere ije ụlọikpe ihe ọbụla nsọkwa ya bụrụ na o nwere ihe ọbụla mekata ka ha nachi ya azụ n'ihe gbasatara ndị anụnwa na-akpa ehi na-ebute nsogbu n'obodo anyị bụ Naịjirịa. O nyere Malami ndụmọdụ si ya na ọ chọghị ka ihe a ebe o nyere ha ndụmọdụ ya jee n'ụlọ ikpe ya kpọrọ ha na ọkpụkpọ ha n'ụlọ ikpe na ha dị njikere izutere n'ụlọ ikpe. Dave Umahi na onwe ya mgbe ya na ndị nta akụkọ na-akpa nkata na ụlọ ukwu obodo anyị bụ Naịjirịa dịka ndị gọọmenti etiti si hazie nya bụ ihe o nwere ihe o kwuru banyere ebe ihe ọ sị ndị gọọmenti etiti jiri aka ha wepụta ego ma doziere ndị anụnwa na-akpa ehi ebe ha ga-anọ were na-akpa ehi ha na onwero ebe ọbụla bụ nke ndị na-akpa ehi na ndịda obodo anyị bụ Naịjirịa na ọ bụrụ na ha chọrọ ịdị na-akpa ehi na ndị gọọmenti etiti jiri aka ha jụọ ebe ọbụla ha ga-ewepụta ego ha ma meziere ha ebe ha ga-anọ na-akpa ehi ha na o nwere ka ọ dị mmadụ ịnọ na bịa na nwakpịrị ihe na isi ka akwado ndị anụnwa na-akpa ehi ka ha na-ejighere ebe dị iche iche na-enye ohere ka ndị na-akpa ehi si obodo ọzọ bata na obodo dị iche iche n'ala anyị bụ Naịjirịa mana ndịda ọwụwa anyanwụ obodo anyị ha nọrọ ebe ahụ ha na-akparụ dị iche iche na-egbu ndị be anyị na-akpọ na-awakpo ụmụ nwaanyị n'ike na-emebisi ihe ubi. Ọ dị mma ịmara o so nakwa ihe ndị ha niile so n'ihe ndị na-achị Naịjirịa kpebiri ọ ihe a ka ha kpebiri na nke kachasị njọ na-ewute karịsịa bụ na ije n'afịa na nri adịghịzi maka na ndị na-eji ugbo adịghị ejizi maka nsogbu ndị na-eche efi na-enye ha ndị kọrọ akọ ejide ihe niile akọ n'ubi mebisie nwere ebe na-akụzi nri ije n'afịa ugbu a ọ ga-afịara ifo akpụ garị ifu nke ịfụrụ afọ gara ezigbo ọnụ maka na ụjọ ka ndị na-eje akọ ya ji agọ ya ụfọdụ ọbụzi ndị na-akọ n'ime obi ha n'ime ebe ha bi ha ga-ebugodo ụzọ rijuo afọ tupu ha ewepụta nke a ga-ere ere nke a wepụtara ewepụta atinye nsogbu ha niile n'ime ya o wee gara ọnụ. Izuchukwu ka o si ada akwa ịfụnanụ nzaghachi ajụjụ anyị wee bụrụ nzaghachi a Akeredolu zaghachiri ya bụ ọchị obodo Ondo bụ onye isi ndị na-achị ndị ndịda na Naịjirịa nzaghachi ọ zaghachiri ọ dịghị ka obi esiela ha ike ndị ndịda ike na ha pụtara were ofu onu ime ihe ndị ha na-achị chọrọ nakwa ịzọ ndị ha na-achị. Ọ bụ ya bụ ajụjụ mbụ. Nke mbụ bụ na tutu ndị ajụ gị ịma na onwe ndị be anyị na-asị na ọ dị adị mma na mmadụ tara ụkwụ anyere ya n'onu ịgwa nke bụ eziokwu mara mee dịka onye na-arịrị ọgbụgbụ ọ bụ ụtụtụ ntara anụ mana ọ tachara anụ na-ata ma ọgbụgbụ ma n'oyi nọ o nwere okwu na-ekwesịrị ka onye nọ n'ọchịchị kwuo ihe na-ewute ndị mmadụ karịsịa bụ na ọ gara ikwu okwu a ga-akwuo ya na onyonyo ebe onye ọbụla na-ekiri oge ụfọdụ ndị na-acha oge ụfọdụ ha kwuchia ịbịa dị ya sị gị na ọ bụghị ha kwuru mana nke a bụ na ihe okwuru a na-afịa ọ na-ekwu ya nke a bụrụ onye ozi ya maọbụ onye na-edere akwụkwọ na-ebịa jụ onwe gị ọ na-asị maka na ịchọpụta na-akpa efi na ndị na-ele akụrụngwa onwe ka atụghị ite maka na anụ ego ị na-ekwu ya
ndị na-ele akụrụngwa na mgbagogwu na-aga were ọba ahịa na-akwụ ụgwọ otu isi a na-akwụkwọ ụgwọ ọba ahịa ya na-edozikwa obodo werekwasị ebe a na-edozikwa obodo ha nọrọ ya mana ndị na-akpa efi kedu ka ha si edozi obodo kedu ka na ha na-atụ ụtụ isi kedu ka ha si eme maka na oge ụfọdụ ọ dịkọ na maka na ka ihe kwuchara ihe ndị mmadụ kwuru na ọ dị nnọọ ka nwere ka Malami si akwado ife a na-eme maka na okwu a wutere n'ife gọvanọ Ebonyi kwuru gọvanọ Ebonyi ruo na-asị ka ha nọrọ so na ihe ọpụta bụ na akwado ka a na-egbu ndị mmadụ na ịna-anya mana ewe ihe ọ sị ha mee ọ sị ha jee ọ na-asịfa mgbe Chizzy ana m agụ ụbọchị a n'akwụkwọ na Kano ka a ga-afụ onye na-ele mmanya adọlele mmanya na-aba n'anya aba n'ọdụ a na-aga n'ebe ọ na-azọfịa bukọrọ ya ga-mebisia ebe ọ na-azụ afịa na problem azụ na nsogbu nọ na-ele mmanya na-aba n'anya ịma na amachiri n'ogbe na be o nwere iwu nwere iwu mme na-amachilie o nwere iwu machilie ihe bụ na ha si nọ ọ dị ka n'obodo nke ha na be nke ha na ha mere iwu ya ha mere na be anyị mekwara iwu si ka hapụ onwere a na-ajụ gị biko Naijiria esoro na Naijiria a na-ekwere na-akpa ife n'ụwa na Naijiria so na ndị nke mbụ eso na ndị nke isii mana obodo bụ na ha na-akpa ife ọ dị emebi ifebefa kedu ife mmeri na ndị be nje ka ife mmeri na ndị ma ga-achọ ka na ife na-emebi a na-ese okwu ịga n'aka na iro na-atụtụ ọchị maka na ike ihe a na-eme a na-eti mkpu mụnwa ihe Malami kwuru ọ bụ na obodo dị anya Malami ekwesịghị ilitu na ọgbọ alụkwaghị ọlituo maka na ihe ọpụtara bụ na ọ dị n'ọkụ ụdị mmadụ Malami ọ chọrọ ka otu obodo dagba gara gara a na-egbusi mmadụ gọvanọ na-abịa nke gọvanọ Akeredolu steeti Akeredolu si na ihe Akeredolu kwuru kwụsie ya ike akwụnya n'azụ maka na olugo mgbe onye ọbụla ga-eme gịnị ga-echikwaba ya ife na-ekwu maka na ị na-anya ịfụ na kamgbe ndị gọvanọ ndịda mechara nzukọ ịfụ na obodo nwere ka ọ dị ka nwoke na nwoke na-eme ife ka ọ ya dịrị ọdụnọ ka na-anụfọ ndị ugwu ndị ọka mma ha da-akwụsị ike onye ọbụla kwụsị ka obi dị m mma ka gọvanọ niile ma gọvanọ Rivers ma gọvanọ Ebonyi ma gọvanọ Ndo ma gọvanọ Enugu ma gọvanọ onye ọbụla sị gịnị na nke bụ mmechi si na si mechigodu onye chi na efi bụ afịa ka ọ bụ imego na-akpata n'efi ha ha chi ime ya na nwa mgbe gọvanọ zikwa unu emene ụlọ na-achịgharịzi maka ha na-achịgharị ha na-ata ma anaba n'ugbo ndị mmadụ na-emebisi ife ịchị ikpe efi gaa were ana ife abụ biznes nke ya gaa were ana na-eme ya n'ụzọ iwu kwado mana ime ya n'ụzọ iwu na-akwadoro bife na-adọrọ mma daalụ enwe ihe ịrụtụ aka maka ndị na-ele mmanya na-aba n'anya mana ọnụ ka a na-anwụ ya a na-akwa n'ọnụ ka a na-anwụ ya mana mmanya na-atụ atụ mmanya na-atụ atụ na n'ugwu n'obodo ụfọdụ n'ugwu na ha mechiri ya maka na o metụtara omenala ha wee mee ya ebe ọ bụrụ iwu be ha ọ na-agalụfa ọ ya ka onye na Malami bụ aka na-afụ maka ikpe na iwu na Naịjirịa ugbu a bụ ọkwa o ji asị ọ bụzi na ndị a chọrọ ime ya otu a ha mee ya ka ọ bụrụ iwu ka o wee dị ile ha tinye ya na iwu Naịjirịa maka gịnị maka na ọ dị ka mmachi ha machiri dịka o si alụtụ aka dịka Malami si alụtụ aka na ọ machiri mmadụ iwere onwe ya gagharị n'ebe kwesịrị ya na otu o kwesịrị na imekọrịta ka o si masị ya na ya bụ ihe ha kwesịrị ime wee na-ajụ na achọrọ m ịma na nke a ha machiri ịma na ewe mpaghara dị na akwụkwọ iwu Naịjirịa akpọrọ sharia
ewe ngalaba sharia na agbata sharia na akwụkwọ iwu Naijiria, ewe agbata akpọrọ customary law na akwụkwọ iwu Naijiria. Ọ dị m ka ndị ugwu were nke ha jichie ya ike. Gịnị mere na ndị ndịda ewughị nke ha dịka customary law ha jichikwa n'ike wee tinye ihe o mee ya ọ dị ile, maka na ha mechaa mgbe ma ndị nche ha na-abụ ihe afọ onye dara iwu ile mmanya na-atụ atụ ha eje mebie ya ma jido ya. ịbada onwe ihe ndị mmadụ na-aghọtara ife abife Akeredolu na-achọ iletọrọ Malami aka. Malami si na akwụkwọ iwu Naijiria si na onye ọbụla nwere ikike ịgagharị eziokwu kwuru, mana na mpaghara iwu ahụ si na o nwere ife ga-abụ mee ikike ahụ iji ebi na-agagharị na-ejide ya. Ụfọdụ sịkwa na ebe ikikere ngagharị gị yere ka nke onye ọzọ bidoro ka ị na-agagharị abụrụ Chizzy. O nwere mgbe ndị gọọmenti machiri ndị mmadụ gagharị ọpụta na iwu ahụ dọrọ mgbe ahụ. Iwu ahụ dọ o nwere ife ha nwere ebe abụọ ruo iwu ahụ na-aka olulu nkịta na oluko mgbe iwu ahụ na-aga. Mana ewere iwu akpọrọ iwu trespass. Kedu oge ọ bụ ya bụ ebe iwu trespass bụ na ị na-arụ nke gị na ka ị na-eli ịgafere oke gị ịgafe oke gị. Ihe pụtara n'ọbụla ihe mara m ya bụ ịgafe oke mmadụ iwu ya ewe iwu mmadụ ịgafe oke. Ndị na-akpa efi na ka m kwụrụ afọ iri gara aga na fada agafe oke ha na-agafe oke fa ebe fa na-akpa bụ n'ime ọfịa na fada ba n'ubi mmadụ fabara n'ubi mmadụ ife mebie fa kwụ ụgwọ. Mana ndị a na-afụzi kịta na-abụ ndị na-abụ na kpụrụ efi fụọ ebe mmadụ kọrọ ugbo. O mere na Benue, onye isi ala rụtụkwara aka na ihe mere ihe a niile bụ na alụchisie na ọwara ụzọ efi. Mana oge ị na-ekwu okwu maka ihe ọchị obodo Ebonyi kwuru nọọsị n'ala Igbo ma ọ bụ na ndịda na iwere ọwara dịka ebe a na-eche efi dịka a na-asị na oge ahụ o mere na Benue, asị na ihe eji mee ya maka na emechisia na ọwara ụzọ efi. O nwere ọwara efi dị na be nna gị na-agbanị? Mba. Maka mụnwa bụ onye Anambra, mụnwa afụbela ebe asị na nwere ọwara efi na Nnewi. Mụaka afụbela na onye ọbụla na-eso na nwere ọwara efi nke onye kewapụtara. Ebe na ana mmadụ ịbịasịra na ebe abụọ ọwara efi ọwara efi a na-ekwu bụ ụzọ efi. Anyị ma ya na-ajụ onye kewapụtara ya. Mgbe a kewapụtara ya, gụ na onye kewapụtara ị nọ na Abuja kewapụta ya ka ị bịa gwa ndị obodo ha kewapụtara gị. Anonwe oge a na-achọpụtara ịmana nwere ike mgbe a sị na enwere mgbe enwelu ọwara efi ahụ enwere ike ọbụna mgbe a na ọnụ ọsọsọ mmadụ abụọ nọ n'obodo. Ị na-anya kịta na ịfụ na ndị mmadụ na-agbawanye ịfụ na a na-ezuru ozi. Oke onye fụ ebe ọ ga-alụ ụlọ ọzọ ka hapụ ya maka ọwara efi. Ọwara efi a na-akwụ ụgwọ na ya. Ọ dị ma ịtụnyere ndị na-ele ngwongwo eji akụkụ ụgbọala dị iche iche na iji efi tụnyere ya ka ndị mmadụ na-apụtazi a na-ajụ ke nnọọ ihe eji bụrụ na ihe gbasara efi na aka ihe gbasara ndụ mmadụ n'ala kemgbe ihe gbasara efi arụtụ ya aka anọkọta ndị a na-eche efi pụta a na-atụnyere efi karịsịa ihe gbasara ndụ mmadụ dịka ihe onye isi ndị ọchịchị ndịda ndị na-achị ndịda kwuru na ndị nke na-ele akaramangwa bụ ndị so ụzọ iwu na-eme ihe iwu kwadoro n'ọhawa na-abịaje na-atụnyere ha na ndị na-ebute ọgbaghara na-ewekọ ihe adị. Kedu ihe ị ga-ekwu mana m jụrụ gị ajụjụ gbasara mkpebi obi isi ike ndị ndịda ji azaghachide ndị ugwu ọsịsa gbasara ịfụ na emere ihe ndị ndịda chọrọ ma ọ bụ ndị na-achị ndịda na ha mere ihe ndị ha na-achị? Kedu ihe ị ga-ekwu gbasaziri maka na ụfọdụ sị na ọ bụrụ na nke anọ na ọ bụrụ na ebidoburu ihe a kemgbe na ụdị ihe a na-afụgasị na ekwesịghị ịra ịma
ife mere ọnọdụ ji edetu abụla ndị gọvanọ ndị ndịda lalụta ụlọ aka wee na-ekwuzidola ya okwu na aha wetete ife mere o ji dị ka a na-enwe na nghọtafe ụdị enwe ndị nọ kwụnakụ ndị mara mmiri na ndị na-akwụ n'akụ mara bụ na ndị gọvanọ anyị ha lara ụla lafere ya oke mgbe a ji etete ife na-emebi mana ọ na-aka mma na o nwere ndị mmadụ na mgbe o ji etete bụ ụtụtụ ya ndị gọvanọ anyị etetego ara ya bụ ụtụtụ fa ife ha kwụsị ike maka na ihe ya na-asa akụrụngwa biko na akụrụngwa na-afịa ọ na-apụta n'ime ọfịa a na-achịgharị ya n'ụzọ a na-achị ya awakpo ọ na-achị ya nakwa nwere ebe a na-anọ ka a na-ekwu ọ na-asị mana maka ihe a na rụtụrụ aka na ịma o nwefara sị na hate speech ị na-anya ịfụna ya na bifo ọ na-achị bụ owu iwe na okwute okwu ga-agabata na o nwechara ojoge kenene akụrụngwa ndị Igbo ka ama na mgbe ha na-ele ya kedu ife gbasara ife efi na-emebi na ife na ndị mmadụ ọ dị etu a na ịma oge ụfọdụ okwu na-ebute okwu o nwere mgbe onye ọkaikpe na Abuja egosiri na-eti onye na-agara igosi ife na-eti onye nchịkwa iwu otikata iwe mee na ya o kwuru ọzụnọ ka ndị ndịda si eme ịfụ na oge ụfọdụ ndị nọ n'ọchịchị na-akpachara anya na-achọ okwu kedu ife gbasara ichi efi na imebi ihe n'imebi akụrụngwa ndị mmadụ a na-eme na onyonyo na-abalị ụnyaahụ na efife ndị na-achị efi mebi na-ame na Taraba steeti nke mere na Igbo ka ihe ekwu ka nke mere na ndị agụ anyị ga-abụ na ugbo one ka ịnụ na ndị na-ere akụrụngwa na n'ugwu Awụsa mebiri ife ka m jụọ gị tupu ị na-ajụ ka o wee chịkọnata okwu a izu onye isi ndị na-achị na ndịda dị iche iche ekwuola n'agbanyeghị ihe niile ọ bụrụ na Malami bụ n'afọ maka ikpe na Naịjirịa ma ọ bụ ndị iwu ọ chọọ ihe a niile ya jee n'ụlọ ikpe na ha ga-apụta na niile ga-apụta ọzọkwa ọ sịrị bụ na etere azụ na akwa ifuru mmachi a machiri ndị na-achịgharị na ọ ga-apụta na a ga-eji ike niile wee pụta ya ajụ m wee bụrụ kedu ka isi chọọ ka ha mezie ya ọ ka kedu ndụmọdụ ị ga-enye ka ihu ha wee dị ile ka mmachi a machiri ndị achịgharị ife ndụmọdụ m ga-enyefe bụ na fedogo fakwụsị ike n'ebe ha nọ maka na ịgwa nke bụ eziokwu icheta ịfụ na ndị ga-eme iwu a na ndị ụlọ obodo dị iche iche na-eme iwu n'obodo dị iche na ha nọ na ebidogo ọrụ na mara nwechara gwa gị ịchọpụta na onwere onye na ndị ugwu n'onwe ha kwadoro ife ndị ndịda mmerụ a na eme na ofunye mgbagwugwu n'abalị ụnyaahụ ka ọ nọ na-asị na ife ndị ndịda mmerụ dị mma onwere onye na onwe na-eche echiche ọfụma na ama na ihe ndị ndịda mmerụ bụ ezigbo ife ọ dị mma mana misro na-aga ụlọ ikpe ụlọ ikpe ọchụrụ ụlọ ikpe ọbụla chọ ka agawa si gawa ya maka ife nke na anyị ga-anọba anyị na-anọpụ ife mba nọ ọ dị mma dịka esi kwuo ndị na-emebi iwu na obodo dị iche iche na ndịda ma n'ebe dị iche iche ha nọ ọ dị ka mechizi a na ọlụkwa ma ajụjụ m wee bụrụ otu ọ dị ugbu a ihe a na-ada ndị na-achị ha nwere ike ịpụta ugbu a wee jiziri aka ha mee iwu nke a na-akpọ executive order ka ihe a wee dị ile o nwere ike imenwu ya ya bụ ka emezie ya mara ụdị onye ọbụla mere ka mara ụdị afọ aka ya na steeti ọbụla nwere ike inwe ya ime executive order mana achọpụtara na ife ndị nda chọrọ ime bụ na ha chọrọ ime ka ọ bụrụ iwu ka ọ ghara ịbụ na ejikọta aka ọnụ mee ya n'otu na-agụ ya ka ọ na-akọbụrụ iwu ka ọ ga-abụ ụlọ omebe iwu ọbụla mmebe maka na ị na-anya chọpụta na ọrụ adịgo ndị ụlọ omebe iwu ndị ndịda ndị be anyị ha ga-eme iwu maka obibi agụ ha ga-eme iwu maka mmachi amachiri ndị na-akpa ifi si mee iwu emechie iwu ọ bụrụ na ọ dụrọ gọọmenti etiti mma
hapụrụ anyị gaba ebe ọbụla anyị ga-aga maka anyị amanọba anyị agụa na-egwu anyị amanọba anyị were anaba anyị na-enye ndị mmadụ maka na ana m ajụ gị ajụ enugo n'oge onye ndịdaba anyị gbagoro ugwu gawara na ndị ugwu mba adịghị eme eme ha esigo n'ụzọ na ị na-anya efu na esigo n'ụzọ niile ezigoro ga-abịa ọgarọ esi wọta bịa ọgarọ osi nke bịa ọgarọ ihe abụọ ọgụ onye ọbụla ga-agbakọ aka and ị na ihe like bụ na alaghị ka ndị ndịda niile si ebe na wee jikọ bụrụ okwu na okwuru otu kwụsị ike ajịbọ chọrọ ịjụ gị ma tupu ajụ ga ajụ ewe ihe ndị ọzọ ihe a ji adagasị ụda onye pụta ọsị ndị ọchịchị etiti were ego ihe ndị na-eche efi chọrọ ha nke a chọrọ ha nke a ọ dị mma Malami bụ ihe na-afụ maka ikpe o kwuola wee were ndị na-eche efi tinyere ndị na-ele akaramangwa ụgbọala ajụjụ m wee bụrụ kedu onye nyere ndị na-ele ngwongwo ụgbọala na ihe ndị ọzọ ego na ana ebe ha lụrụ afịa nke ha wee na-ele nke ha eche m na ọ bụ ọrụ ha ka ha na-alụ ka ezi ihe o ji bụrụ na nke ndị je echefi na-asị je bụrụ ego ya mee nke anyị meelu ha mere ha nke a mere ha nke a mana ndị na-ele akaramangwa ụgbọala eji ha tụnyere ndị na-eche efi ha ji ego ha oge okwu na oge ụfọdụ eje zụọ ha na ebe ha na-eme alụ afịa zụọ ọba afịa ha na-atụ ụtụ isi ewe ndị ọchịchị na-enye ha ego ebe ka na-enye ka ezi ka ihe nke ndị efi na maka na ama m na Nnewi na be m na Nnewi papers gọọmenti ma nke etiti ma nke steeti enọrọ ije na spa na Lagos ekwe maka nke asị na Lagos ka maka kokamp Enugu ya Enugu ọgọmenti na-enyefe ego ife abụ mgbe ha na-agba ife abụ afịfa na-azụ onye na-akpa efi gba afịa ka anyị kụziere ya n'ugwu afịa dị na Kaduna ebe ahụ ma ọ bụ na Abuja Chizzy ka bịa o nwere ndị NBS mmelụ National Bureau of Statistics a sị na kwa ofu ọnwa ifefi na-eweta na-eru 1.20 billion ọ mara 4.20 billion ife abego na-aba na akpa faụ na ha na-atụtụ isi ego bofu efi so onye chime ife abụ afịa onye chizụ afịa efi na ya ga-wele ana anyị asọ mmadụ ya azụ na afịa efi o anyị asọ mmadụ ya kpaga n'efi mana ịchime ya ị ga-eme ya n'ụzọ Igbo kwadoro iwe na imebiri nke mmadụ ndị be anyị so na egbe bere ugo eberu izu ekene m gị anyị na-anụ ka nyebe okwu si ya daalụ dịka ị na-agba mbọ itinye ọnụ na ajụjụ dị iche iche anyị na-ajụ gị n'ọnụ ka anyị tinyegodo ọnụ ma tinye anya n'ihe Dave Umahi kwuru aka na-achị Ebonyi steeti maka na mgbe ndị nta akụkọ na-agbanye ajụjụ ọnụ o nwere ọtụtụ ihe o kwuru ọ sị na enwe ka esi rapụ ndị anụnwa na-akpa ehi ka ha gaa n'iru n'ije na ọtụtụ obodo dị iche iche na ọ ga-enyekwa ohere ka ọtụtụ ndị ọzọ na-akpa ehi si mba ọzọ bata n'obodo anyị ma na-egbusisi ndị mmadụ na-emebi ihe na-ebute nsogbu na-ebute ọgbaghara n'obodo anyị bụ Naịjirịa o kwuru na otu nchekwa ESN na onwego ndị jide nya bụ otu wee gbanwee ya na ọ bụrụzi ihe kwuru na mbụ ka ọ na-ada kịta nọ ndị ahụ bụ ihe si na nya bụ otu wee na-akpa aja agwa dị iche iche o kwukwara sị na nya bụ otu Ebube Agụ nke ndị na-achị ndịda ọwụwa anyanwụ obodo anyị bụ Naịjirịa tinyekọtara aka wee guzobe na-enyego ha ikike ịkpụrụ ndị ọbụla ha jide na-akpa aja agwa na-emebi ihe mmadụ ma ọ na-eme ihe na-ekwesịrị na ha ga-eme na South East dịka o si daa ajụjụ m wee bụrụ o nwee ihe ọzọ okwu Chizzy arụtụgo aka na ya bụ ihe ọ sịrị ndị ọchịchị etiti chọọ ebe ọbụla ha ga-eweta ego nye ndị na-akpa ehi ka ha jiri je chọta ebe ọbụla ha ga-anọ were na-akpa ehi ha na-eme ihe ọbụla ha chọrọ ime gbasara ehi ha wee na-ajụ gị ka o si dị kịta iche na onwe ndị ọzọ si obodo dị iche iche nọ n'ụdị ndị na-akpa ehi na-aba n'ọtụtụ ime ogbe n'ọtụtụ obodo wee na-akpa arụ anụnwa na-egbusi ndị mmadụ na-arụsa ndị mmadụ na-agbakpọ ndị mmadụ n'ike
ka ọ ka bụ ndị anụ nwa ndị ama bụ ndị anyị ma bụ ka onwego ndị ọzọ gbakwunyere aka wee soro ndị anụ nwa na-akpa arụrụ anụ ya na-akpa n'obodo anyị bụ Naijiria. ajụ gị amaka ịba na ndị na-akpa efe bụ ndị Fulani bụ na ndị Fulani and ịchọpụta na ọ bụ ụtụtụ na ndị ọzọ na-agbakwa efi a na ndị nkwali na-akpa anụ ekwu na ndị na-akpagharịkarị mana ndị ama ọfụma bụ ndị Fulani and ịma na ọ bụ na Naịjirịa ka enwe Fulani na Niger enwe ha na Chad enwe ha na almost na the West Africa niile na ịchọpụta na okwu a dịbụ ma ikwu na enwere ndị batagoro ọbụna na-akwadebata na ha abatago abata maka na ihe nji egwa gị bụ maka na Naịjirịa bụ obodo na-enwere bọda ha nwere bọda mana ọ na-akwa alụ ọrụ bọda ya dị alụ ọrụ ịga efu na ha na-abata na maka nwere ihe onyonyo egosiri ka efu ka ndị si mba ihe ị ga-esi wee owi ka ọ bụ na nchekwa ezughị oke efu na ka ha si abata ha na-aba abata otu eji aga otu ama chọzi onwe si ebe ka ọ na-aga nabata onwere ọdị na-egbochi mana ihe na-abụ ka a batara ịmana okwu na-ebute okwu ọ maka ha batara n'akụkụ na-aga dị ọdụkọ ọ dịka nwa ọgba aghara maka na mụ ekwetere nọ ndị agha magbu mbụ ndị alaba na-akpagharị hapụta na be gị ha sị gị na-agụkụnye ha mmiri ka ikunye ha mmiri ha nwere ike amaghị na ewuru anụ ọfịa ha butere nye gị si gị were mana ndị a na-afụchikịta ha plọzi ọ dịghị ọnụ na ka ndị abụ ndị si bata n'aka ika ya ofu akwa ahụ maka na ịma ọ na-aya ndị be anyị na onwe echiche na onye na-alụ ka anyị nataba n'isiokwu anyị isiokwu anyị na-ekwu maka ya n'ihe gbasatara asịsa Rotimi nyere Malami maka na ịbịa kịta anụnwa ha na-abụghị ndị ichie n'ihe gbasatara ikpe ọkaiwu n'obodo anyị bụ Naijiria na n'uche nke m echere m na ihe Malami na Rotimi makwazi ya mere Rotimi ji na-eti aka n'obi na-asị na ọsọkwasị kpọrọ ha jebe n'ụlọ ikpe na ha ncha niile ga-eso jee nya bụ ụlọ ikpe wee fụ nsogbu a okwu a ebe o jidebere. Ajụjụ m ọzọ wee bụrụ otu anụnwa ndị ndịda obodo anyị Naijiria si tinyekọta aka ọnụ ị chere na ihe anụnwa bụ ihe kwesịgoro ime kemgbe maka na ịbịa n'onu bekee asị gị na medicine after death ọgwụ a na-enye onye nwụrụ anwụ maka na ị na-anya ọ bụrụ taa ka ebido gbuwe ndị obodo anyị onwego ebe dị iche iche nke bụ na egbugide aka na-achị Benue steeti wee pụta wee si ndị ọ na-achị n'otu ọbụla ọ sọkwa anya bụrụ onye ọbụla mara ka ị ga-esi chekwa onwe gị maka na mmadụ nwere ọgọdọ ewu na-ata omego na Ebonyi omego na Enugu omego na Benue omego ebe dị iche iche na ọdịda anyanwụ obodo ha ncha niile anyị ncha niile na-anụ ka ụdị ya na-ede ihe anụnwa ndị anụnwa bịara bịa tike aka ọnụ wee bụrụ na ọkịta anụnwa ka ha bido wee tibe mkpu a iche na ha emeke ya n'oge ka ọ na kịta anụnwa ha bido n'ọgwụ a na-enye onye nwere anwụ ka ọ bụ nke bụ eziokwu bụ na ine anya ịfụ na ọ bụrụ na ha na-ala ha ụlọ ahụ kama na nke a bụ nke ha na-abịakọta n'otu ọ bụ na ịma na ndị ndịda ọwụwa anyanwụ obodo anyị abịakọtago maka na anyị ncha niile nọ mgbe ha ncha niile bịa wee kwuo okwu ebube agụ mana ile anya ịfụ na ha na onwe ha na-agbaba iche iche mere eji bịa n'Enugu ehibe ndị na-eche ọfịa ndị ije n'obodo dị iche iche ije na Anambra ichetakwa na ihe a mechara ha ji gbagide iche n'ala Yoruba ewee weta Amoteku eje n'ebe niile ha na-agba mbọ mana ugbu a ka ndị ndịda niile bịa tinyekọtazi aka ọnụ maka na ịma na onwe mgbe gburugburu bụ ugwu eze maka na onwe mgbe ndị South East na-ekwu nke ha ndị Afenifere na-ekwu nke ha ndị nke anụnwa na-ekwu nke ndị military mana kịta anụ ha nche niile na-abịago bịa tinyekọta aka ọnụ ịma ndị be anyị nwere match na-anyụkọ mamịrị ọ na-agba ụfụfụ ekwetara na ife na-eme na bụ okeke eme na bụ oke afọ onwe onye ọ ghara ịgwa nke bụ eziokwu gịnị ka ha si okwu na mbụ eziokwu na ha titere ma ha titere n'oge mana ka ha si okwu na mgbe onye etete bụ ụtụtụ ya kịta bụ ụtụtụ na asị gbanị ya gbaa mbọ fụ na ife agalụ maka ihe a na-ekwu bụ ihe gbasara maka ndụ mmadụ
ọ bụrụ maka ihe ọzọ ihe maka ndị mmadụ ya na maka ndị na-akọ ugbo ịga afịa ịfụ na nri adọzi n'afịa ọbụna ha dakọ mba maka na ebe so na ọbụna ife kwesịrị bịa n'afịa nọzi n'ime afọ efi. Ọ dị mma ka anyị maka na anyị ga-agbapụ ekwentị ugbu a ka ndị ma weta ebe ọ nọ. Ajụjụ m ọjọọ wee bụrụ ndị Igbo na-asị na nwanza na-agba egwu n'ụzọ ihe na-agbara egwu n'ọnụ ọhịa. Ị mana ọ na-agba ekwuo ihe gbasara ndị na-eche efia mana ha were otu ha pụta ha na-ekwu ụfọdụ mmegide ya sị na ndị a na-ekwuzikwa karịa na-ekwuzi ka ọ bụ ha wa nọ na ọkwa ọchịchị ewe ọkwa ha wee iche. Mana nke na-atụzi n'anya ugbu a bụ otu ndị ụmụnne ha ma ọ bụ ụmụnne anyị nọ n'ọkwa ọchịchị bụ ndị ugwu na-abụ ihe ọbụla mere ha pụta wee kwuo okwu dịka otu ha si ekwu okwu gbasara mmachi amachiri na ndịda Naịjirịa. Ihe m na-ekwu bụ kedu ihe i chere ihe a na-arụtụ aka ebe ọ bụ na ekwu ma ha okwu gbasara na ndị a na-eche efi na ha na-eme ka agụụ jide ndị ọzọ maka na ndị ọzọ otu ọ bụ ọrụ nke ha ọ bụ ka ha si gaa dị mma ka ha na-achọ. Ndị na-akọ ugbo bụkwa ka ha ga-esi wee dị mma na ọ kpọọla akara akọ nke ha na ọ ka ha ga-esi zuo wee nri ma ha na-eji emebizi nri nke ọzọ kama ihe a ga-ebutezi ọgba aghara si kwụsịzi ya ịchịghaziri ya mana ekwuzie ya ha gbabụ ndị na-eche efi were otu ha ya agbaba ụmụnne ha nọ n'ọchịchị n'ọkwa ọchịchị agbaba. Kedu ihe iche na ihe a na-arụtụ aka? Kedu ụdị iche na ndọrọ ndọrọ kwesịrị ekwesị? Ịma na ofu ụbọchị ka na-abụọ gasịrị ndị gọvanọ mechara nzukọ ndị mịatarapụta wee sị na ife mmelu ndị gọvanọ ndị na-eju na-akpebi ụdị mkpebi ahụ n'ebe ụzọ bịa gbaa. Ịchọpụta na ka i kwuru na nwanza na-agba egwu n'ilo o nweghị na-akụrụ egwu ụdị okwu a Malami kwuru bụ ife na-akafe obi. Ịgbagebezokwu ụdị okwu a Malami kwuru bụ ife na-agbafu ume ada ma na onwekwa ndị ọzọ na-egwu n'ekwu onye nwa bụ okwu maka na ndị afụbere m na ejikwu na ọnwụ ndị na-akatọfa na mgbagwụgwụ a mana ọ na-abụ ife mee fancha na fadụkọ na-ekwu ofu okwu ka ha na-ekwu ofu okwu ife mere ha ji ekwu ofu okwu ahụ o ji egwu na ọ ka ha kwuo mgbe ahụ bụ na ha na-agba akwụkwọ ha ma na ndị ndịda a ga-ekwu mana ka mgbe ahụ na ndị ndịda kwuru ndị jiri ofu ọnụ kwuo ka ndị ndịda kwuru na ndị nọ na steeti kwelu ndị nọ na House of Rep kwelu na-akpatara eju eme na Senate President Blessing na kwutọrọ na atụmatụ atụmatụ eto pịa n'ọkwa maka na oge elugo anyị amara m na maka ọchịchị ihe ọbụla mana ya na-ekwu maka ndụ ndị mmadụ maka na onye na-akpa efi na chọjọ ga-etuletere ya mma ọ dị mma mana na marakwa na onye na-akụ ugbo na chọjọ ga-etuletere ya mma na ha ghọta ya etu a efu na onye ọbụla ga-ebi n'udo ma ọ bụ na aghọta ya etu a na sekwụsị ịnachi efi na-ete ife kụda akụdo wee jee. Daalụ Izuchukwu ekwe ka ọ ga-adịrị gị na mma. Biko ugbu a ka anyị ga-agbabasị ekwentị anyị mana cheta na okwu niile a na-ekwu ebe na alụ niile a na-atụ bụ alụ ndị na-atụ ya ọ bụghị eche ka anyị na Solid FM ọka o wee dị maka anyị na-ekwu ihe isiokwu anyị bụ nzaghachi onye isi ndị na-achị ndịda Naịjirịa. Anyị kwuo ndị na-achị ndịda Naịjirịa maọbụ ndịda Naịjirịa ọ bụ ala Igbo ana Yoruba ana ndị Niger Delta dịka si mara ha. Nkwekọrịta ha kwekọrịta oge ha mechara nzukọ na Abuja ofu okwu ha kwuru bụ ịmachi ndị na-achịgharị efi iji ụkwụ wee chịrị efi si n'ugwu wee bata ndịda na ha achọzi ya na ha chọkwa ka a na-akpaghasị efi onye chọọ ịchị efi ya chọọ ebe ọ ga na-edebe ya na-azụ ya nri wee na-emebe ya. Ọ bụ nzaghachi a onye isi ya bụ ara ọkùnrin Rotimi Akeredolu bụ ọchị obodo Ondo bụ ya bụ onye isi ndị na-achị ndị ndịda. Ọ bụ ya zaghachiri okwu a sị ya na okwu o kwuru na onye na-afụ maka iwu na Naịjirịa ekwesịghị ịdị na-ekwu ụdị okwu a mana ọ bụrụ na ewe ka o si chọọ ya kpọbụsie ha n'ụlọ ikpe na ha ga-apụta wee zaa ya n'ụlọ ikpe
mana ọ kwukwara dịka ọchị obodo Ondo si kwuo, ọ sị na enweghị ihe ga-eme ka mmachi a ghara ịdị ile, na ha ga-eji ike niile wee machie ya bụ ike iwu kwadoro. Ọ bụ Solid FM ka ị na-ege, abụ m Chizzy Ajibọ na ebe a Izuchukwu Ekweke na-akọwa 09097711009 09097711009 maọbụ 09023111009 09023111009 maọbụ 07050791009 07050791009. E nwekwara ike ije na Kpakpando TV nọ na YouTube ka ị wee na-ekiri anyị iru ebe anyị sọbskraịbụ. Anyị ga-ewebezi okwu unu ozugbo ozugbo. Biko akọ n'ọnụ. Afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Biko nwe ka isi kpa anyị gba mbọ gbatụnete igwe okwu ike na-anụ ihe na-ekwu ọfụma 09097711009 ma 09023111009 07050791009. Biko dododo dịka esi kwuo na mbụ, onwe ka esi nabata gị gbatụnete igwe okwu gị. Biko ayịyọ ka anyị na-ayọ na mkpọtụ akarịa n'ihe anyị na-ekwu maka ya. Biko unu cheta ihe anụnwa bụ ihe na-ada n'obodo anyị bụ Naijiria kịta, maka na ọtụtụ akwụkwọ nta akụkọ bụ ihe a ka ha bụ wee na-akpa. Ka anyị tinye ọnụ ka anyị mara ka o si ada. Onye ka anyị kene? Onye ka anyị kene? Ọ na-anụkwa ihe anyị na-ekwu? Biko kabara kpọchi anyị azụ. Biko nwee ka isi kpọọ anyị ịnọzie ka anyị nụ ihe na-ekwu ọfụma. Onye ka anyị kene? Gịnị bụ afọ gị, ebe ka isi abụ? Afọ m efu na Gandhi, ana m anụ ihe na-ekwu. Ebe a na-ekwu okwu ọdụkwa na-enye yo na-achịkwa ma gbasatalụ na ụta maka na ihe na-eme maka anyị n'ọgbọ ọka ya. So atụmatụ m nwere ike ga-eji ekukene nke a na-ekwu ka enye ha ekpekpe ka anọ. Ọ dụkwa mma mana ọ dịcha mkpawu na ọgwụ niile ya ma ọ emechie nke ejisi ha n'echi ọbụgodo utu iyi nke ebe okwutu ha ma na ihe. Cheta isiokwu anyị. Isiokwu anyị bụ na ndị na-achị ndịda Naijiria mechara nzukọ na Asaba si na kpebie na ha kwere ka hazigharị Naijiria, kpebie na onye isi ala kwesịrị ịbịa gwa ndị ọ na-achị okwu gbasara ka nchekwa ji akwa afọ n'ala na Naijiria. Ha kwuru ọtụtụ ihe, mkpebi dị iche iche ka ha kpebiri. O ruru ihe dịka 9 ma 10. Ofu gbara ọkpụrụkpụ ọzọ ha kwuru bụ na ha achọghịzi ka ndị na-achị efi jiri ụkwụ na-achị efi si na ugwu wee na-achị efi wee na-agbata ndịda Naijiria. Ha achọghịzi ka ejiri ụkwụ na-achịzi efi, na ọ na-ebute ọgba aghara, na ọ na-ebute agụụ, na ọ na-ebute enweghị nri, na ọ na-ebute ụbịam na obodo ndị ndịda. Maka na ndị na-akọ ugbo ada akọzi ugbo, ụfọdụ kọọ ugbo, ọ na-ebute aje kọọ ugbo jiri efi mebisie ihe ha na-akọ. Ya mere ha ji machie ya. Ekwusi okwu a, onye ikpe dị n'aka na iwu dị n'aka na Naijiria bụ Malami wee nọrọ na ụlọ ọrụ onyonyo wee sị na ihe a ndị na-achị ndịda kwuru na ọ dị ka o wee jiziri ndị na-echefu tụnyere ndị na-ele ngwongwo ụgbọala na ugwu, na ihe a ha bịa mee ugbu a na ọ dị ka isi ka amachie ndị na-ele ụgbọala akara ụgbọala na ugwu. O wee kwuchaa ya. Onye isi ndị na-achị ndị ndịda bụ Akeredolu bụ onye na-achị Ondo wee sị mba, na ihe onye a kwuru ọzaghachi ya sị ya na okwute ya na o kwesịghị ịbụ ya si ya n'ọnụ pụta. Ya chetakwa na ọ bụ onye ma iwu, ọkwa na iche na ihe gbasara iwu. Ọ bụkwa ya ka ikpe na iche ihe dị nọ n'ọkwa ọchịchị na o kwesịghị ikwu n'elu. Mana ọ bụrụ na ọ kwuru ya, ọ chọta ka ọda ya kpụbụ ha n'ụlọ ikpe na ha ga-apụta chebiri ya n'ụlọ ikpe, a na-achụpụ ya n'ụlọ ikpe.
okwucha ya wee si na ihe na-etele elu etele azụ na ha ekwugo bụ na ha ekwugo na ha amachigo ịchịgharị efi na ha ga-emekwana ihe ga-eme ka ọ bụ ile ka ọ dị ile. Ọ bụ ya ka anyị na-ekwu, biko itinye ọnụ n'okwu ị na-ekwu ihe gbasara ihe anyị na-ekwu maka ya. Kedu ajụjụ anyị wee bụrụ ugbu a ndị ndịda jikọtakọrọ aka ọnụ ime ụdị ihe dị otu a ịbịa zọba ndị ha na-achị, maka na o kwuchara okwu ya bụ ọchị obodo Ondo bụ onye isi ndị ọchịchị ndị na-achị ndịda sịrị na ihe ha mere na ha mere ya maka ọdịmma ndị ha na-achị, nọ ya ka ha ji mee ihe niile ha kpebiri bụ maka ọdịmma ndị ha na-achị. Anyị wee na-asị ugbu a ha bidoro kwube ụdị kwa kedụzi ndụmọdụ unu ga-enye ha ugbu a ndị gbara ọkpụrụkpụ si n'ugwu na-ekwugide ihe a ha mere. Afa gị na-ebe iche akpọ 09097711009. Afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ ana m akpọ site na Igbo Ebonyi steeti. gaa n'iru. Biko dịka a na-ekwu onye ndị na-achị maka mpaghara nke ala Igbo ga-akwụdo n'ebe ihe ha kwuru, maka na ahụgo na ebe mmiri si wee na-abata emebiri anyị ihe, ebe ọ bụ na ndị bụ ndị gaa n'iru. Afa gị na-ebe isi akpọ ana m anụ ihe ị na-ekwu. Gaa n'iru. okwu na-ekwu adị mma maka ogoro n'ọnụ bi na ọmarụ nke ka mma. Ndị gọvanọ anyị bi n'ile tata nke ọsọ a na-ararụ nke kemgbe ka a si binye ụra, biko ha kwudosi ike n'okwu a ha kwuru. Egezi na ntị na Malami kwuru nke a na okwu nke a, ha kwudosi ike ka ndị ọzọ bụ ka ọ hafụ ịdị ka ofu onye ekwuchiri ọnụ maka mitin ha mere na Asaba. Ha na-ekwu ofu okwu onye ntị ka ngwa ha kwuo n'okwu ha kwuru. Daalụ. Ọzọ dịka ibe ya bụ na anyị agwagwo unu na ọ bụrụ na ha na-arahụ ụra ha gbara mbọ dị iche iche hibecha ndị nche dị iche iche n'obodo ha, mana ugbu a ka ha pụtazi sizie na gburugburu ugwu eze na ọ ka mma ka ha pụta dịka ukwu azịza ka ọ wee fịa ha arụ na ọ bụrụ onye m chọrọ ịgbaji ha na ọ ga-afịa arụ ịgbaji ukwu azịza. Ugbu a ka ha pụtara ndị ndịda niile, mana mbụ ha nọ na iche iche na-agba mbọ nke ha iche iche, onye pụta ọgbama mbọ maka obodo ya. Ọ bụkebe ha anyị ekwekebe ha na ha nọ n'ụla, mana ugbu a ka ha jikọkara aka ọnụ dịka ukwu azịza. Afa gị na-ebe iche akpọ anyị ekene gị ndị ebe iche akpọ gaa n'iru. Afa gị gaa n'iru. Afa gị na-ebe iche akpọ gwa ya afa gị na-ebe iche akpọ. Ọ dị mma. Afa gị na-ebe iche akpọ ekele gị nwanne ndị ka ime ya gaziere gị maazị onye n'uche gaa n'iru.
ya ga-ekwuru osisi akpụ mana ndị mmadụ abụrụ osisi akpụ ji ego kọpụta kedu kpatara ya ihe na-ekwu ọ bụrụ ikwu na ndị amaghị kịta kịta daalụ afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ good morning. ekene m gị gwa anyị afa gị gwa anyị ebe isi akpọ Ifeanyị echi m Amadu nji akpọ. Ifeanyị nnọọ gaa n'iru anyị na n'onu gị Ihe m na-ekwu bụ ọ bụrụ na ndị gọvanọ anyị na-ararụ ụra and okwu ha kwuru de abụrụ ha kwuru na ọ bụ anyị nwa ha na-achị kwuru okwu and na ọ bụ okwu ha kwuru anyị kwudochi ike anyị ziri ha anyị ha kwuru ka ziri ha ya ka m na-esi ọnụ daalụ izu ka anyị na-achịkọta ya chịkọta okwu na-achịkọta okwu m ihe na-ekwu bụ na ekwere mkpesi ike n'ife gọvanọ Ondo steeti kwuru bụ na ya bụ onye isi ndị gọvanọ ndịda kịta na ekwesịrị mkpesi ike anyị ga-akwụrụ kwụsị ike n'ihe na nkwekọrịta na Asaba nke na-akpa Asaba declaration anyị ga-kwụsị ike na ka gọvanọ ọbụla kwụsị ike ka ọ ga-enwe onye ọbụla amajara amaja maka na ọ ga-adị ife abife kedụzi ka a ga-esi mee ka ọ dị ile maka ndị kwesịrị ime iwu a na-alụkwaghị m ha na-ebebe na a ga-echeta azụ ha cheta ha gba mbọ fụ na emere ka ọ bụrụ iwu ọ bụna a ga-eme ka ọ bụrụ iwu si na si gagode na onye steeti ọbụla nọ na ndịda mee ya ka ọ bụrụ executive order etinye na agba mbọ fụ na etinyere n'ọrụ agba mbọ fụ na etinyere n'ọrụ na akọba edere nwoke ma dịrị nwaanyị mma ọ dịrị okeke ma ọ dịrị ụka afọ mma ọgwụ ka aga m n'ọnụ ndị be anyị anyị ekene unu maka na ọnụ kwuru taa ka ga-ekwu echi mkpọrị ka ejere nwa ndị be anyị cheta na okwu niile kwuru ebe a na ndị niile tinyela alụ ma ọnụ na ya bụ okwu bụ uche nke unu ọ dị iche n'uche nke anyị n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM wee na-asị gị na ọ ga-adụrụ gị na mma cheta na onwe ka o si kwuo elekere 4 na mgbede a Chizzy anyị ga-ewere ọnọdụ n'oge mmemme Kpakpando ebe a na-akwalite omenala Igbo n'ụzọ pụrụ iche mana onwe ka o si kwuo elekere 10 n'ụtụtụ a anyị ebubatara gị mmemme all your right all the time cheta na ụtọ anụ maka isi nọrọ inye gị emume pụrụ iche n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM maka na anyị kara aka afọ m obodo nke izizi na-asị ụbọchị taa gaa n'iru na ịmara gị mma daalụ abụ m Chizzy anyị ata n'aka ji eze biko onye mara ihe dị mma ya mebe ya ajịba agwa n'ụlọ ihe niile kwuru ebe a bụ echiche ndị kwuru ọ bụrụ echiche nke anyị n'ụlọ ebe ọkụ wee dị mma biko udo ka anyị chọrọ na ihe ndị kpọrọ kwuru na ihe kwuru ọ ga-adịrịrị anyị niile na mma abụ m Chizzy anyị jeni sobezi anyị na solo Solid FM na Facebook solo Ajibo na Facebook solo Chizzy anyị anọ m na Facebook maọbụ ije kiribe anyị na Kpakpando TV mana Facebook o mana YouTube ka ọ dị